O doro m anya na onye ọbụla na-eme ihe sọrọ ya n'oge a. Ihe ọbụla adịghị mmasị gị ime, mana uche gị dịkwa ya. Ihe ọbụla i metara ị ga-ejikwa aka gị mee ihe dị n'ime ya. Ọ dị ọtụtụ okwu ndị anyị kwurula ebe a. Ama m na ụfọdụ na-asị anyị na-ekwuka. Mụnwa na-ekwu ọ pụtaghị na mba ọkacha mara, mana ya dokwa gị anya na ebe ọbụla ị hụrụ amamihe si were ya kpọrọ ihe. Maka Igbo na-ekwu okwu sị gị na isi mkpi dị na akpa mkpi. Ọ ụka gburu ilu. Ma nkọwara gị ya n'ihi maka a sị na nwata atụrụ ilu kọwara ilu na ego eji lụọ nne ya fụrụ ya, ma nchọnụ ka ego eji lụọ nne gị fụọ ya. Ọkwa ịghọtara? Metụrụ m aka n'akara ịhụnanya, tinyere m okwu na ngalaba okwu, tụsara m ozi ya pụtawa n'ezi mma amadi na-echu uru.